bịara bịa n'elu ụwa ụwa anyị nọ n'ime abụ nke anyị ewo ihe anyị bịa n'elu ụwa kọwa ya ndị lebe ka dị akwara nna onye Eliza agwakwara m na ihe na-enwe eziokwu Eliza chenume ekwu okwu Eliza chenumu biko gunume ya wo ibe nwa eziokwu lebeke ya wo lebeke nwuru ya wo lebeke nwona onye ka o mejọrọ ọnwụ kwụkwa ọnwụ ọnwụ ya meduru gugunu elebeke o mejọrọ ọdụkwa mmadụ si ha anyị mma chukwu ọdụkwa mmadụ si ụmụazị ekwuru abịa mma ekwu na elebeke na nkwado ekwu ya n'ụlọ ụka ndị nwa na-agba ọsọ okwukwe na-enegara anya ọya ka ọnwụ tụtụrụ kwuolo kwa ụbọchị na ka ọ hụrụ na-eke kwuru abịa nye m akpa ego 200 dị naira ma ọ gbatara ya ọjị ma ma bịa ba m si ya je ma gbata ele mgbe onye ji atọ dị elu ike na-ekwu ọkwa onye nkene ụmụazị be mkpụrụ mango nata batụ eleweke gbokọrị mango nketacha ọmụmụ mango onye nwụrụ anwụ ka masị na-ata ihe masị na ọya wụgono chukwu ọnwụ na Gbani mo no ki buri be msi je fukwukwa nkene. Gbani mo no ki buri be msi je fukwukwa nkene. Adanne na abịa na. Nwa mu ka abugo da abịa na. Wa no no mo azi o mu chitara mma. Nwa mu diwe nunu. Eburu na ma chọrọ gaba n'ụlọ ka go go na we. Biko. Pano nunu ga. Awụ gwara nne. Awụrụ nne. Ai wete n'unu nni na akunu wee na. Nwa mu chukwu Ni kongu ndị ọkọdụ ọnụ m jeri nwenu tali na elebeke so ofu onye eziokwu nwe nwere n'ụmụnna ofu onye eziokwu nwe nọ n'ụmụnna elebeke mụrụ gị na-ajụ amanya na eri ndị nke ọnụ m jeri ele ọrụ njijeri nne ndị ka nna ajụ nwa m nna ya m ife ngwa gị na ọgbụbeghị ma ọ bụ na m ọgbụgo m nwaanyị ibe m ọdịdị ka anyị ji edu ome nsọ ha osokwu mem n'elebeke onye amaghị elebeke onye amaghị elebeke ọkwa ụmụazị amụma nke akọrọ ndị mmasị n'ime eze mgbọ ka ọnwụ tụtụrụ n'ike a na-ajụ ụmụazị ma o jeri nri elebeke nwa na ha nọghị ndụ ribe nri elebeke nwa na ọnwa na aha ya elebeke ọ nọghị ndụ ribe nri nwa tana ị tụtụrụ ya n'ike ọdụghị mma ndị nwe ofu ga ọbịa du elebeke nyere m sịgị ọgwụkwọ amịka odidi ka eji edu gbakwada na enyi ozu na-ekwulu ọgwụkwanụ nọ ma na ebido otenu mmiri ịkwụ aka ọkọmazị eri o wee wụrụ abịa mgbe elebeke eri m nri elebeke nele ka isi nwụ eje m eri gịnị ka o mere ndị mmadụ nne ha osobejewekwu n'ụlọ ụja nwaanyị ibe na mụ ya wọba ọ dị n'aba na akwụkwọ ndụ ụlọ ajaduru akpụ nke elebeke maka opu ọtọ ekpokpo akpọ ọ dị ka agụrụ ha ọrụ were ha onwekwere eri ihe ọ tọrọ
jamu nke bonye machiri yo. Nke. Lebe ke giri ki mere. Nni na mgbe nni na agụkwa no. Giri ka agụkwa no. Ele agbere jelu. No me. Ma seri iwa adu Lanu jelu. Aya pụta no wa pụta ebe gwokwara no won. Elebe ko giri bo na ira abia lu tara giri ki na nwuru lele utara bia lu. Ogboro ka so. Mira ngode ya ikute ko. Nwa mu una nwekwara nke nwa ofi ọwata. Elebe ke. Kuna ofi ọwata apụta no wa pụta. Ini na eri akụkọ na magoro. Teresa riwe kwen ni eburukwe ozu na tawa ejebe ni. Akụkọ na magoro. Lọnu njelu ma te lọnu njelu. Kwede mu amọ kwa kwede mu na adim. Na. Mu na adim. Ejeme eri. Ikwu gini na ofe. Ikwu gini na ofe. Oji mu anu nje ku. Mba. Ofe chere achi. Biko ndị nke nwanne ha nwoke ọ batara. Abo lebeke. Ọ na-abata. Nwa ma agwụ ji wee mekwere nke rutere ahịa jere m. Ebikwa ebe ripolo. Ewe eleweke. Onye amaghị eleweke. Eleweke. Onye amaghị eleweke. Nna. Nwa bụ onye machiri ofe nke na. Teresa. Ka nso ofe nke na. Hey! Nwa m isi polo adịghị. Unu ebe polo. Oh, ebute ebe fie wata. Fie wata oribe dị. Ada na aribe dị. Ada isu ahịa. Nna. Ada isu ahịa. Ilazu mmegunu. N'ihi na obe nwoke ibe m hapụrụ na. N'ihi na obe nwoke dị mmasị n'isi eze mgbọ hapụrụ na ba. Ibe ụwa na-atọ ka gono. Hey! Chukwu. Kama ya dụba. Mgbe iri na nne eri ọ nakwara ya agama agama. Nna, iji azụ mekwa iri iwe a wụrụ ebutere ejikwa ebute iri. Eje m akaba ahụ n'ụka ijeja ya ọ na-ejecha. Anya wee denye ofe na akwa kpere gị na gem asị ihe Teresa. Bịa nwoke iburu ibe nwe bịawado. Gịnị ka ị na ụmụazị na-eje ejewe du? ọ na-achọ okwu nwoke nwa ọdịna-achọ Onye nwere nsogbu. Ọnwụnwa ọnwụ ndị okenye alụrụ ana na-ejijere na ụmụnna tụtụkọrọba. Ụbọchị na-akwara nke onye akwa eleweke na-eke mma ya kerepụtasị ma ada achịna dị n'egara bank ihube ekwentị emebe nke ngara ya were otu ngiri ji matụ ya mkpa ọkwa na onye o si eme mgbe ọ bịakwa n'ime ha anyị niile ụmụ nwunye dị ya na-anụ anụ ọ na-enye netachicha ya anya ezigbo nwoke ọnwụ tụtụrụ ya ma ya dụba ibe na ọnwụ mere ya dụba elebeke ọnwụ nta ọteri amụna ọ gbagotekwe na ọ dụgana ka ị ga-ede na akpa ị na-ede gị ide ya nwa mgbe ọ bụ nji edio eleweke nwa m chọrọ ịmụ pịa wọta ahụ eleweke gịnị ka oke iburu pụta ọmọdé adịrịla mma ọmọdé adị nwa memere ihe nwetachakwuru bụ dịka anyị nye nwere nwunye ofe na eje ma ha wuye ahụ ọnwụ ọjọ adịrịla mma ibe m ema na meje chenji ya akwa maka isi ya nọ n'ụlọ ụka ngwarị bịa nna ịnụkwa ibe nsụm agwa ha damakwa ofe na ma ụnụ bi ụnụ akasibe ofe na-ebịakwa ụnụ edobe mana na na-abatazi anyị bịara ichenji ya akwa ọ teri anyị ji ananụ